atụrụ enweghị onye nche enwe ya. Ekele m site n'ikpe ụlọikpe mkpesi ọgwụ ala anyị kere ụbọchị Tọzdee bụrụ ụbọchị 34 afọ 2026. Otu ndọrọ ndọrọ ọchịchị ADC nọkọtara were atụrụ enweghị onye nche enweela ya. Ụlọ ọrụ INEC okwu nhọpụta dị n'aka n'ala anyị gbadoro ụkwụ n'ikike nnukwute ụlọikpe Court of Appeal nyere wee kwụsịgodo David Mark, Rauf Aregbesola na ndị ọzọ ịbụ ndị nchịkwa ADC n'ụdị gbabara ya bụ otu ndọrọ ndọrọ ọchịchị aka ndị nchịkwa. Mana site na ya bụ ikpe ụlọikpe mkpesi ọgwụ ala anyị kere, ọ kagburu ya bụ ikike nnukwute ụlọikpe Court of Appeal nyere n'ụdị status quo ante bellum n'asụsụ Latin ndị Rome, nke pụtara onye ọbụla nọrọ n'ọkwa ụlọ tupu esemokwu apụ ụlọikpe, bụ nke INEC gbadoro ụkwụ wee kwụsịgodo David Mark ha ịbụ ndị nchịkwa ADC. INEC Prọfesọ George Ojo Amepiton bụ onye isi ochie agbadola ụkwụ na ya bụ nkagbu ụlọikpe mkpesi ọgwụ ala anyị kagburu ya bụ ikike nnukwute ụlọikpe Court of Appeal wee nabatakwa David Mark, Rauf Aregbesola na ndị otu ha ndị ọzọ dịka ndị nchịkwa ADC. Ụlọikpe mkpesi ọgwụ ala anyị Supreme Court jikwara ohere ya bụ ike ikpe wee nye ikike ka nnukwu ụlọikpe High Court gaa n'iru n'isi ikpe Matthew Balagwombe ga-azọso David Mark ọkwa onye isi oche ADC. Anyị wee na-ajụ, gịnị ka Matthew Balagwombe na-azọrọ ọkwa onye isi oche ADC na-esobe ka ọgbakọ izugbe convention ndị otu ma ya na David Mark chịkọbara n'ime ọnwa anọ nke afọ 2026, na nke David Mark na-agbadogoro n'ụlọ n'ụdị na ndị otu jere ya n'ikem puku kwuru puku, mana nke Matthew Balagwombe ghara inwe isi maka ụkọ mmadụ. Ịbịa na ngalaba nke David Mark, a ga-agụba onye ghara ibe ya n'ime ndị nwere agba na ndị ọnụ na-eru n'okwu. N'ime atụ, Atiku Abubakar, Peter Obi, Rotimi Amaechi, Rabiu Musa Kwankwaso, Mmasị El-Rufai, Aminu Tambuwal, Lei Moke, Chief Achikudenwa, Chief Emeki Hedioha, Donald Duke, Rauf Aregbesola, Bolaji Abdullahi, Chief John Odigi Oyegu, High Chief Senator Ben Obi, Senator Victor Ume, nakwazi ọtụtụ ndị ọzọ. Abịazịa na ngalaba nke Matthew Balagwombe, onye welitetụrụ isi bụ onye ụlọ ọgbakọ etiti House of Representatives, bụ
Honorable Leke Abejide ekpebiela isi n'otu ADC banye n'otu APC nke tinyere Matthew Balagwombe n'ikwu oke arịrị na nso nso a dịka esi gote ya n'ọwa ozi soshal midia na ọ sịrị nwata nwudo nkakwụ ahapụla nwata na-ebunyeghị ya mmiri ekwe aka na ọkpụrụkpụ ego Honorable Abejide kwere ya na nkwa na ọ ga na-enweta site n'ụlọ ọrụ onye isi ndị ọrụ n'obi gọọmenti etiti bụ Maazị Femi Gbajabiamila na o nweghị nke ruru ya aka na ọ bụ ndị ọkaiwu na-ekpe ikpe akwụkwọ ahụ ya gbara ka a na-ebunye ego ma hapụ ya bụ nwa ọkụkọ eji akpa mmanụ. N'ịga mmanya na ya bụ akwụkwọ ya gbara ga-emebi ihe ruo ka o si mebie na ya mara na ụfọdụ ihe dị n'akwụkwọ ya gbara abụghị eziokwu, nke na ya na-enwezi mwute na ụdị ya ji elozi isere aka na ya bụ ikpe maka na ndụ ya ka ozuzu n'elu na ụdị na ya na-ezozi ezo enweghịzi ike eje ekpere ọha ndị ụka Muslim. A wee na-enye ndụmọdụ ka ọ gara Matthew Balagwombe maka udo nke ime mmụọ, ịtụdobe ụjọ nke onye metụrụ ihe igwe na-atụ agbarakata igwe egwu, nakwazi maka ịdị n'otu ADC ka ọ mịghachi mma n'ọbọ. Ịbịaghachi mma n'ọbọ dịka o si gbasata Matthew Balagwombe ga-emekwu ka ADC gbado anya n'azụ bụ ihe otu ndọrọ ndọrọ ọchịchị na-achọ n'ike ọkụ bụ mmeri na nhọpụta nke ọ pụrụ ime site n'ịgba mbọ ya Peter Obi ịhapụ ADC tinye isi na NDC, Nigerian Democratic Congress, ndị anyị ghọtara na ha ji nkwekọrịta obi ọcha nye ya ohere ịzọkwa onye isi ala Nigeria. Ọ bụrụ maka gịnị? Ọ bụrụ na ka David Mark bụ onye isi oche ADC na ọ dị ka o nwere nkata a na-akpa ka onye mpaghara ugwu bụ Atiku Abubakar bụrụ ya ga-azọrọ ADC ọkwa onye isi ala, ka ndị mpaghara Southern Nigeria ọ na-abụ ọrịrị ka ha pụtara na ADC. Abụ m Chukwuma Ogbonna, onye nke m. Kedu ka ozi ụga si masị gị? Ma ọkụ osi masị gị, biko mee ka mata na ohere like maọbụ comment ma zigara ya ndị ọzọ.